ole gara aga gọọmenti steeti a chọpụtara na ọ bụ ịba ọcha n'anya bụ ya jidere ndị mmadụ na-ememina n'obodo abụọ dị n'okpuru ọchịchị Igboeze North nke steeti a. Mana dịka kọmishọna steeti a na-ahụ maka ahụike bụ dọkịnta Ikechukwu Obi si akọwa, kpọọ ya ịba anya edo ma ọ bụ ịba ọcha n'anya, ya bụ ọrịa dịburu kemgbe, kama ọ dị mkpa ka elebara ya anya n'ụwa niile na n'obodo anyị ugbu a, dịka ọ malitekwara ịkpa mkpamkpa n'ọdịnso a. Ya bụ nwa amadi kọwakwara na ministri steeti a na-ahụ maka ahụike ọhaneze ekeela ji n'ume ịhụ na ebinyere ọkụ ya bụ ọrịa na-achọ ka ọ mụnye na steeti anyị tupu ọrịa pịawa ihe nke ukwuu. Ajụjụ wee bụrụ, gịnị bụ ịba anya edo a? Olee ihe na-akpata ya bụ ọrịa? Kedu ihe a ga-eme wee gbochie ya ifenye mmadụ? Ajụjụ ndị a na ndị ọzọ ka mụ na ndị dọkịnta n'ebe a taa ga-akapị ọnụ n'Okwuakpunonu nke taa, n'ihi na ọ bụrụ na mmadụ ataghị mmiri, ọ gaghị ama na mmiri nwere ọkpụkpụ. Ọ bụrụ na nwoke mkpụmkpụ ebute ọgụ n'ahịa, ndị nọ n'akụkụ ga-eburu ya elu ka ọha na eze hụ mkpụmkpụ mmadụ butere ọgụ na-ada. O wee bụrụ ka o si ada taa, ekele kelere m Igbo ndị ọma m ji eme ọnụ, ka ihe wetara nwatakịrị ọkọ ike nyekwa ya mkpụrụ mbọ ọ ga-eji kọọ ya. Ọ bụ n'oge mmemme Okwuakpunonu ka anyị wuchiri ugbu a. Ọ ka bụkwa m onye nke gị Dominica Ogechukwu ọnya. Ndị m na ha na ebe a ịkapị okwu ọnụ bụ n'aka ekpe m dọkịnta Chikezie Ọbasi. Dọkịnta Chikezie bụ dibịa oyibo nakwa onye na-enyocha ihe ka ihe si aga n'obodo. Dọkịnta, biko kene ọha na eze. Ndị be anyị mma na okpudekwanụ nso ka anyị nọ nnọkọ n'Okwuakpunonu. Ndewo, nnọọ. N'aka nri m bụ dọkịnta Patience Ọbasi. Dọkịnta Patience bụ dibịa oyibo na ngalaba ahụike obodo na UNTH. Ọ bụkwa dọkịnta na-ahụ maka ahụike mmadụ. Dọkịnta Patience, biko kene ọha na eze. Ndị be anyị ndewo nụ. Ka anyị bido n'ebe ị nọ, dọkịnta Patience. Ana m anụ ịba ọcha n'anya, ụfọdụ akpọọ ya ịba anya edo. Wee na-ajụ, gịnị bụzi ịba ọcha n'anya? Okay. Ịba ọcha n'anya bụ ọrịa anyị na-enweta sitere na mosquito ịta mmadụ. Mosquito a na-atasa mmadụ, onye anyị virus, ọkwa virus bụ ihe na-akọsi ya. Virus ahụ bụ Aedes group of virus, and virus ahụ ọ bụrụ ihe ọzọ kama ọ na-esokwu mosquito ịta onye ahụ, and ọ na-ewetakwa ọta gị, ọ na-apụtakwa ka malaria, but ọ bụrụ ihe ahụ na-eme ọ dịka inwe malaria bụ ihe ị na-afụkwa ma inweta yellow fever, but ọ bụrụ malaria. But ihe dị iche na-adị ya na ndị ụfọdụ na-ewetakwa anya odo odo, na-esotekwa ije yellow fever ha nweta ya. Ndewo dọkịnta Patience. Ka m bịa na nke gị, dọkịnta Chikezie. Ịnụla ihe nwanne anyị nwaanyị kwuru. O nwere ihe ị were ịgbakwunyere ya na nkọwa ihe bụ ya bụ ịba ọcha n'anya? Ịmago na ihe ndị be anyị na-akpọ ịba ọcha n'anya bụ ọ bụrụ na ụmụaka amụ ụmụaka onye a na-akpọ na nwatakịrị nwere jaundice. Jaundice bụ na anya a na-acha edo edo, etu a ka ọ na-emekwa. Mana dịka o si wee kwuo, ọ nwere anwụnta ya na-akpọ Aedes aegypti. Aedes aegypti atakwa n'ihe dịka anụmanụ like enwe na-enwe this virus a na-akpọ abụ virus na-ebute dabụ yellow fever. Achọrọ ka mkpa yellow fever maka ndị biomedical, ndị ụfọdụ matakwa nke bụ ihe dị iche na yellow fever na hepatitis. O nweta o si were otu obere aka si na nwekwa ihe ndị ọzọ na-emekwa mmadụ ịba ọcha n'anya. Na mana yellow fever ndị be anyị agwọta ya ọfụma. Mosquito maọbụ anwụnta ọta ihe dịka enwe n'ime ọfịa na-enwe anwa na-enwe ndị na-enwe this yellow fever, ha na-ebi n'ime arụ ha. Obizie nje a na-akpọ yellow fever virus, obi n'ime arụ ha, ọ dị emetụ ya bụ enwe nwere ihe ọ na-eme ya. Mana mgbe ọ pụtazie enwe anwa maọbụ anụmanụ ọbụla bịa taa ndị nọkwu nso dịka ndị na-eje njem n'ime ọfịa maọbụ ndị na-alụ ọrụ ugbo, ha butezie ya, o nwere ndị nwezi ike ịrịawa arụ, and ha rịawakwa arụ anwa obere opekata ndị obere mmadụ n'ọnụọgụ
bụ ihe na-enwetazi nke a na-akpọ yellow fever, maka na ọtụtụ n'ime ndị ọ na-ata na-enwute ya ada amadị na ha nwere ya, mana ụfọdụ ga-abịa nwee ihe dịka arụ mgbu, arụ ọkụ, isi ọwụwa, azụ igbu mgbu na ihe ndị ọzọ. N'ọzọ obere ndị mmadụ ụfọdụ ka ọ ga-emezi anya ha achọwazie edo edo kpọwazie yellow fever. Onye butekwa n'ọrịa na-abụkarị ihe a na-akpọ incubation period na-abụkarị 3 to 6 days. That is mkpụrụ abalị 3 ruo abalị 6 onye butere ya nwere ike nweta ya. Mana ọ bụrụ na onye ahụ enwetara ya ma ọ na onye n'ọpụtawazi pụtara n'ebe ọcha n'anya nke abụzie n'anya, onye ahụ nwekwa n'ike onwe ike o mesie ya ike ihe dịka ihe n'elu mkpụrụ abalị 10. Mana ebutekwa ya n'ụlọ ọgwụ enwekwa ihe nwere ike ime nwa ụfọdụ. Anyị na-agakwa n'ihu a ga-akọwakwa ihe ndị ụfọdụ. Ndewo dọkịnta Chikezie, ma aka m nọkwa n'ebe ị nọ mgbe ị na-akọwa maka ihe na-ebunye ya bụ ịba anya edo. Ị kpọrọ otu anwụnta esi Aedes aegypti. Mgbe dọkịnta Patience na-ekwukwa okwu, ọ kpọkwara ofu anwụnta ahụ afa. Wee na-ajụ kedu ka esi ama nke bụ ya bụ anwụnta akpọrọ Aedes, maka anwụnta juru ebe niile, ke o nwere ihe dị iche na A na B? Anyị ga-akọwa, mana ịma na ebe a bụ ya na-akọrọ ndị mmadụ. Anyị achọrọ onye eje chọta anwụnta nwụrụ na-anwụgharị ka ọma nke bụ nke bụ Aedes aegypti ma nke na-abụrụ. Anwụrụ anwụnta dị mma, ma nke na-abụrụ Aedes ma nke bụ Aedes, ọnwụrụ anwụnta dị mma. Mana ihe dịkwa n'ime ya bụ na ofu ụzọ ka esi egbochi anwụnta niile. Maka ya na-akpọ na nke a bụ Aedes aegypti bụ maka ndị na-eje eme research maka ndị nọ na-abụ virus. Ọ dị mma ka ha nwata nke ahụ, mana fọ ndị mmadụ nwere onye na-eji anwụdo anwụnta na-enewe ma nke ọ bụ Aedes aegypti ma ọ bụrụ ma nke ata m nke ata na m. Ihe anyị ekwu mgbe anyị akọwa na nkọwa ya bụ ọ ka mma na anwụnta ọ bụ na atara mmadụ ma amarakwa ma ebute ya bụ ịba ọcha na ya ma ebutere. Ndewo dọkịnta Chikezie. Abịa na nke gị dọkịnta Patience, ị nwere ike ịgwatụ anyị ihe ụfọdụ na-agba àmà na mmadụ ebutela ya bụ ọya ịba anya edo? Ihe na-nwee ike igosi mmadụ na ọrịa ibu bụ ịba ọcha n'anya bụ na inweta ọrịa ahụ, ihe ọ ga-egosikarị bụ isi ọwụwa, arụ mgbu, arụ niile ga na-egbuchicha gị mgbu, ma ndị ụfọdụkwa ga na-agbọ agbọ, ma ndị ga na-anyụ anyụ. Anọ otu a ị ga-eche na nje malaria ọ nje eba nwe ihe na-eme onye ahụ. But ọzọ ihe dị iche bụ na ịbịazie n'ụlọ ọgwụ eme gị test, elele ọbara gị anya, amarakwa na nke a dị iche. Onye nwụchagodo ọgwụ eba, nje ahụ ama nna ọ bụrụ ọgwụ ịba bụ ihe na-eme onye ahụ. So ahụ ya otu ahụ na o nwere ihe dị iche ewe bụọ. Ya bụ na ihe iche ịkọwara m bụ na ya bụ ịba ọcha n'anya, mgbe ọbụla mmadụ wetara ya, ọ ga-egosiliri n'anya onye ahụ na ọ bụ ya bụ ịba na-egbu ya. Ọ bụsa bụ mmadụ ozugbo mmadụ na-enwụsa na ụbọcha n'anya dapụsa enyawa dacha odo odo. Ndị ụfọdụ na-enwụsa ya na a ga-enweta just obere ndị mmadụ ọ ga-apụta n'anya. Ndị ụfọdụ na-enwetadi ọrịa ịbụcha n'anya ọ dapụta ha n'arụ, arụ ha egbochie ya ọfụma ọ dapụta ha n'arụ. Ndị ụfọdụ na-enwetakwana ya ọ bụrụ obere ihe ndị ha na-akpọ mild symptoms, ọ bụrụ obere ihe bụ ihe ga-eme ha enwetakwa onwe ha manwụdị ọgwụ ọ na obere ndị ahụ ga-eweta ya, obere ha ga-apụtakwa nke ga-enidikwa iburu ha eji ụlọ ọgwụ, irusakwa ụlọ ọgwụ ebe ọhụ kịta sef onwehalara ọgwụ a na-eji agwọ ịbụcha n'anya. Onwere ọgwụ dị ikwe ebo virus a ọ yellow fever na ịbụcha n'anya. Bet ihe na-eme bụ na ha jezie ụlọ ọgwụ, enete ha n'ụlọ ọgwụ ahụ, ya na sokaba ife ọdụ ahụ emegharịwa, ihe ka onye ọhụrụ enwesakwa onwe ya. Ndewo dọkịnta Patience. Dọkịnta Chikezie, ịnụla ihe nwanne anyị nwaanyị kwuru. Kedu ihe dị iche na ịba ọcha n'anya na ịba nke ọzọ, ịba ndị ọzọ dị iche mmadụ nwere ike iji mara na nke a bụrụzi naanị ịba ka ya bụ na ọ baala n'ihe ọzọ? Dịka o si wee kwuo, ịmago na ịba ọcha n'anya o nwere ya na-akpọ viral hemorrhagic fever. Hemorrhagic bụ na ọ na-agba ọbara. N'ụmụaka severe malaria
nwekwa ike inye gị ka anyị na-akpọ severe bụ enwere mgbe a ga-asị gị na mmadụ nwere ọrịa ịba ọdọ ya adọ ahịa mgbe a ga na-akpọ severe malaria nwekwa ike ojikwa ịba ọchananya mana ihe dị iche bụ ihe eji ekpọ nka ịba na nka ịba ọchananya maka gịnị ịnezi anya na onye anwa nọ na-achọzi ede mana dịka o si wee kwuo ọ bụrụ mmadụ niile ome ka ha afịa mana ebe ụlọ ọgwụ dịka etu anyị si wee maa na onwe ebe ome ejewuru test enenezie ndị na-ebe ahụ nwazie etu nke bụ nke mana ọ bụrụ na abịa ọ na-adị nnọọ ka onye arụ ọkụ nkịtị na-eme ka onye malaria na-eme na onye ọdịnara ịba na-eme so enwekebere distinction n'ime ha na-abụ anyị abata anyị jikwa ekwu na ọka mma onye arụ rịawa ya jewe ụlọ ọgwụ ụfọdụ mgbe enwekwara ike ya benye onye anwụ ọgwụ ọbenatatụ eche na ọdịgo mma ọzọ ọ na-apụtazi ma ndị ọ ga-emezi nke ka njọ ihe ọzọ emezi bụ onye onye ọcha n'anya onye agbawazi ọbara ọbịa n'ụlọ ọgwụ na mgbe anwa ọ da-adịcha mma maka na ọ na-egbu ndị mmadụ rinne mgbe olu mgbe anwa just like otu o si wee kwuo enwere ọgwụ a ga-asị gị na ọgwụ a bụ ọgwụ ị ga-ewere inye onye anwa triti ya dịka ọ dị taa mana enwekwa ọgwụ mgbochi ya a ga-akpọkwa maka nke anwa. Ndewo dọkịta Chikezie. Ebe na nke gị dọkịta Patience, kedu ka ndị ọrụ ahụike si achọpụta ya bụ nje na-ebute ịba ọcha n'anya? O nwerekwa otu ọzọ a na-eji achọpụta ya ije ma ọ bụ ime test. O nwere ibepụta ọbara onye arụ na-aya inene ya ịhụ ma ụmụ ihe ndị dibịa oyibo na-akpọ antibody inene ya ma onwe ha ahụ that is mmadụ nweta nje a arụ onye ahụ ga-achọ iwepụta ihe ọ ga-eji gbochi nje ahụ eme testa nyocha na arụ onye ahụ enene ma arụ ya onwetego ihe ọ ga-eji gbochie ọrịa ahụ ahụzie ya na ọbara onye ahụ afụzie na onye a enwetego ọrịa ahụ a na-akpọ maka ya ejuzi onye ahụ amarazie na nke a dị iche karịa nke ọzọ ije ọzọ anyị na-ekwu maka ya because onye ahụ enwetego ihe ọ ga-eji nụsị ije ahụ ọgụ a na-akpọ antibody. Naanị na ọbara ka esi achọpụta na onye abụọ ma ọ bụ nke a wụ nke a ga-eji eme test achọpụta ya otu ahụ eme test but otu ọzọ inwe ike iji otu o ji kwubu na a na-akpọ nke a hemorrhagic fever. Hemorrhagic wụ fever ịba na-ewepụta ọbara n'arụ maka ọ na-eje emebi ọbara dị n'arụ onye ahụ arụ onye ahụ a na-agba ọbara inene ya aka n'anya ịhụ na ọbara dị n'okpuru aka ya mana anya ya ịhụcha ọbara na-arụ ya ọ bụrụ ndị cha ọcha ọfụma ịhụ ibe ọbara gbakọ na arụ onye ahụ ọ ya mere na-eji akpọ ya hemorrhagic fever fever na eba na-eso ọbara na-apụta n'arụ onye ahụ ndị ụfọdụ na-agbakwa ọbara ọzọ na-adịkwa ibe ya bụ na onye ahụ nwere ike ịnwụchagodo ọgwụ ịba ịhụ na arụ ka na-egbuchi gị ike first day nwere ya inwe ịba anyị na-enene inwe ọdịnarị ịba ije nwụọ ọgwụ ịba arụ ebelata gị bet nke a iwe ga-anwụgodo ọgwụ ịba nke mbụ nwụọ ya nke abụọ nwụọ ya nke atọ kama yes ihe na-ebe aka na-ebe kama ị ga-enweta onwe gị na-agbadakwu so ọ dịrị otu ahụ ọ ga-aka mma na ije ụlọ ọgwụ ka enene nyoba anya gị ọfụma amarakwa ihe osi na-eme gị. Ndewo dọkịta Patience ikwuru ọfụma. Ya ndị na nke gị dọkịta Chikezie, dịka onye ọrụ ahụike ịbụ adokwara m anya na ịbụkwa onye na-azụlitekwa ndị chọrọ ịrụ ọrụ ahụike ka ị nwere ike ịkọtụrụ anyị akụkọ ka ya bụ ịba ọcha n'anya ma ịba anya edo si bido? Mmadụ nkwu ebe a sị gị na-eto o si bido mana ihe anyị ma bụ na nke mbụ ije na dabụ ọrịa na-adịkebe na-arụ ụmụ anụmanụ n'ime ọfịa dịka nsiri kwuo ama na ọ na-adụ na-arụ enwe ndị ọ na-emekarị bụ ndị na-abanye n'ime ọfịa dịka ndị na-agba nta ma ọ bụ ndị na-abịa ndị a na-akpọ ndị tọrist ọ ya bụ ihe na-afụkwa na-asị befe na-abịa ebe tọrist na-asị onye agba yellow fever vaccine so that one anyị ma na ọ na-esi ọta ndị enwe ọbụli data ọrịa ya bụ mosquito anwụnta a na-akpọ Aedes ma homogus ọta enwe ta onye mmadụ obinyekwa onye anwa ọrịa anwa na ọ bụrụ na onye anwa apụta etu a ka o si apụta na arụ nne mmadụ onye anwa ike dị ebe anwa ọdụtụrụ then ọ nwekwa ike onye apụtazie dị ebe anyị na-akpọ densely populated area maka na naturally ọ da-adị n'ebe ndị mmadụ na-anọ
ya bụ nje adịghị anọtenwu n'arụ mmadụ. Ya na-akpọ ihe dịka enwe bụ ya na-akpọ natural reservoir. Reservoir bụ ebe na-ebudo ya mana ha dị esho na o nwere ọrịa ahụ. So ọ na-eme ya bụ nje a na-amụba n'ime arụ anụmanụ ahụ, ma ọ bụ ya na-akpọkwa n'oyibo na-akpa zoonotic disease. Ya bụ anụmanụ ọrịa nwere ike isi na anụmanụ fee mmadụ. So ọ bụ na ọbịa dịka nke anyị na-ekwu mee, ịfụ na onye ebuteziri ya mata n'ụlọ, ma anwụnta takwa ya tazie tanyekwa ndị ọzọ ofu o kesazie ya n'arụ ebe ndị mmadụ nọ. Nke a bụzi nke bụ densely populated. So ọya bụ ebe ọya bụ ịghọtazie ya eji ekwu maka etu a ga-esi prevent ya. Mana ọ bụrụ na etu ome kịta ejekwa mee manage ya it will go. Mana anyị mara these are the two sources o si abatakịrị n'arụ ndị mmadụ. Okay. Ya bụ na anwụnta mmadụ buru ya site n'ọfịa maọbụ ebe ọbụla o si wee bute ya bubete ya n'ebe ndị na-ebuburu ya nọ, anwụnta nkịtị nweziri ike ịta ya. Ọ bụrụ anwụnta nkịtị maka etu isi adịkwa dịka ebe na-enwecha ndị na-enwe mosquito, ọ dịkwa ya bụ anwụnta anwa ebe gọta na-adịchara mma, ma ebe mmiri na-adọ, ma ebe a na-adịbecha komkom na-azụcha anwụnta. Enwere ọ ka ndị sị na ya na-edoro ka eje nyochawa anwụnta nke bụ nke, maka na ọ bụ niile n'ebe ọ bụ na ibi ya bụ na ọ nwere ndị anwụnta na-aba ọta mmadụ ọkwụrụ ọtọ, nwee ndị na-amakpu nwere ọnụ nke mana ihe ma bụ na ya takwana gị nke ọ bụ na ata na ya, maka na ha ncha bụcha o nwecha nke ọ bụ nke bụ enwe nke bụ like anyị nwekwuru kịta nke a bụ ya bụ ọrịa ịba acha n'anya, enwekwa nke bụ ọrịa nkịtị, nwekwa nke na-ebukwa filariasis. So ọ na-edoro ka onwe nke ọbụla taa gị gbana ịbịa n'ebe ọbụla ibi ifu na ịnwụta mosquito na-eburu ibu ya sa anwụnta, ifu na ịnwụta na-enwecha many types. So ọ bụ na ọbata ebe a nke a bụ edis taa nke a bụ nke ọ na-ebi n'arịa nwekwa ike banyekwa n'arụ onye ọzọ. Ndewo Dọkịta Chikezie kwuru ọfụma. Ụmụnne m na-ahụkwala ya, anwụnta adịghị mma ịta mmadụ ma ncha. Ya bụ ọ bụrụ na ị were okpokoro ihe ma ọ bụ ebe dị aṅaa anwụnta nwere ike ịnọ na ya wee mụbanye, gbaa mbọ hụ na ị mere ka ụdị ihe ahụ bụrụ ebe ekposara ekposa, ebe niile dị ọcha. Inwe ebe ahịhịa dị sụchasịa ya, n'ihi na anwụnta dịka ndị dọkịta si wee na-ekwu o nwere nke dị mma ma ncha. Ka anyị gbochie anwụnta ị na-ata iji gbanarị ibute ọrịa dị aṅaa site na ọtịta ha tara anyị. Ka ndịkwa na nke gị Dọkịta Patience, o nwere ụdị ma ọ bụ ụdị obibi ndụ mmadụ nwere ike ịnọ, o tinyekwara okwu na ihe dọkịta kwuburu, mana ị nwere ike itinyekwu ya ọnụ ụdị obibi ndụ mmadụ nwere ike ọ na-ebi, ọ bụrụ ya bụ na ọ na-enye ohere ibute ọnya dị iche iche tụmadụ nke a kpọrọ ịba ọcha n'anya. Okay. O nwere ọcha otu ị ga-asị mmadụ ga-esi bi, but ihe anyị ga-enenwe anya ọfụma kịta bụ na ọ bụrụ ị na-eje n'ime ọhịa, ọ bụrụ ibu dinta ị na-eje n'ime ọhịa, ị na-abanye irichie arụ gị ọfụma. So maka ije ebe ahụ inwe ike ọrịa nke anwụnta nke bu nje a tacha gị, iburu ya bubata ebe ndị mmadụ nọ. Ọ bụrụ nwekwa na ị na-eje ọhịa ịkụtu ndị a na-ekutu osisi, ihe ọbụla ga-ebute gị pụọ ebe ndị mmadụ bi banye n'ime ọhịa, ị ga-agbalị hụ na ịkwụsị anwụnta ịta gị. Ịbịatakwa n'ibe ndị mmadụ nọ, anwụnta na-ebu n'ime mmiri ihe dọtị dịchacha ezinụlọ anyị wepụtacha ha because onye a batakwa ọ nọrọ ibe ndị mmadụ bi, anwụnta takwa gị, ọ ga-eburu nje ahụ n'arụ gị takwa onye ọzọ bukwa onye ọzọ. So ịbatazie ịhụkwa anwụnta ga na-eburu ya ibe nọ na-atakwa onye ọzọ na-ekesasa ya. So anyị wepụ ibe anwụnta ahụ ga na-ebi, ị ga-ahụ na ọhụrụzi ibe ọ ga-ebi, and like that anyị egbochi the spread of, anyị egbochi ndị mgbasa or infesasị anwụnta. And also use kwa long treated insecticide treated net. I ka na-abịa na ka esi egbochi ya. Mana nka nọkwa n'ebe ị nọ dịka isi wee kwuo, isi na a na-agwọtanwu ya bụ ọrịa. I nwere ike ịgwa anyị ka o si mgbe ọ ga-abụ ọbụrụ na-agwọtanwu ya, ma mgbe ọ ga-abụ ọbụ na ọdịgo njọ na ama ngwọtanwuzi ya. Maka ka isi wee nọ n'ebe otu obodo dị na ebe Nsụka, anyị nọ ka o si egbu mmadụ aghara kịta.
so ya mere anyị ji wee na-ajụ a na-agwọta ya bụ ọrịa agwọta. Sotere otu m bụ ụzọ kwuo, o nwere ọgwụ ewepụtago na ọgwụ a ga na-agwọ yellow fever, metụ ụmụ ihe ọzọ dị anyị nwere ike ime bụ ịhụ na arụ na-aya gị ijegote ije ụlọọgwụ so that ha nwee ike nye nke dị iche, ma nke a ebe nke na-aba n'anya ọ bụrụ nke na-aba n'anya, because ịbịa ụlọọgwụ ọsịsọ ọ ga-enyere anyị aka ka ndị dibịa oyibo gwọta gị. Ndewo dọkịta Patience, ikwuru ọfụma. Dọkịta Chikezie, na mkpokọta okwu gị, kedu ka esi egbochi ma ọ bụ gwọọ ya bụ ọrịa, ya na kedu ndụmọdụ ị nwere inyekwa ọha na eze? Okay, ya bụ ebe ọcha n'anya ọ dịkwa na ọfịarakwara ikpuchi. E nwere ọgwụ anyị na-akpọ yellow fever vaccine. Ya bụ yellow fever vaccine, ofu mgboro ịgba ya maazị na ndụdụ ga ndụ onye anwa ọ ya egbochite ya bụ ọrịa. And ọ na-enye anyị na-akpọ 99% protection. So and ịwọchịkwa ịfụ na ndị na-eje na travel abroad, ndị na-esi n'ebe a jee obodo ndị ọcha, a na-asa jee gbaa ihe ji eweta ya na-akpọ yellow fever card ka adịkwasha na agbara ọgwụ ahụ. Anụ ọ gara ọkwa ọnụ, mana ihe dịzi iche bụ na ọ na-ada agba ya ụmụaka below 9 months and ada akwa agba ya ndị dị ime, ma ọ nwee ndị nwezi ụmụ dịka ọrịa dị iche iche. Mana ndị arụ dụcha onye ike ịgba ya na ọdọ garara ọnụ, onye agba ya karịchakwa ndị na-eje n'ime ọfịa, ndị dinta, ndị na-akọ ugbo, agba ya fọdụ onye ama na ogbochi gị ya n'ụwata nwe. Ma so ọ bụrụ n'ọrịa a na-enwere ihe a ga-eme, then abịakwa na ndị ịgwọ ya, ihe anyị na-eme bụ ga ya amago na ihe ọ na-emebigasị n'arụ, ijiri nwayọọ na-emekwa na-edozi ụfọdụ. Ọ bụrụ na onye anwa na ọbara ya nọ na-agbazi ọrịa mgbazi ọbara agba, enwere ike chenji ya ọbara, enwekwa ike mee ihe dị iche iche ụfọdụ, then ọntụl arụ ya anagidekwa ike wee mee ọtụtụ ọrịa kwa anyị na-emekwa ya etu anwa. Even ma mgbe a na-amaneji ndị korona ọkpịta ka esi amaneji ya, anyị mana ọkụrụ na enwere ọrịa nwere ọgwụ na etu ahụ ka ọ dịkwa ji nwa amanejikwa ya arụ amatakwa. Mana amatakwa ahụ na ndị anyị na-ekwu maka ha bụkwa na-ebutekwa nke a na-egbu mmadụ na-abụ n'obele ọha na-adị n'obele ọnụ. So ọ bụrụ onye niile nwụrụ na Nsụka bụ ihe bụ ya bụ yellow fever. Na nke bụ eziokwu, ọ bụrụ na onye isi kọmishọna Enugu steeti mgbe ọ ga-emekwa adreesị, o nwekwa ike ọkọwa ya ihe bụkwa ya bịkwa mpe. Ọ bụrụ ihe niile nwụrụ na ebe ahụ bụ ya bụ yellow fever bụ ewegbu ya mba, ndị obu ya pempe n'ọnụọgụ. Ndewo dọkịta Chikezie Ọbasi. Ụmụnne m na-anụgokwe ya, ntị na-anụ ihe aha akwanụka okpu ata. Ndị Igbo si aghara ndụ kpaa akụ onye ihe erie, ya bụ ịmara ihe ị kwesịrị ime iji kpachapụrụ ndụ gị anya, mee ya nke ọma. Ndụ a ewerekwa adịrọkwa ụdị abụọ. N'ihi oge adịghịzi, ebe a ka okwu akpụ n'ọnụ nke taa na-abịa n'isi njedebe. Ana m ekele ndị ọbịa m bịa nọnyere anyị. Dọkịta Chikezie, ndewo maka ịbịa nọnyere anyị. Dọkịta Patience, ndewo maka ịbịa nọnyere anyị. Ana m ekelekwa gị onwe gị nọnyere ka isonyere anyị. Ndị ọrụ anyị kpọrọ m aka n'igwe nara n'okpu ekene. Okwu akpụ n'ọnụ ka ga-abịakwara gị na mmanya a n'izu ụka ọzọ. Thank you.